Ọ nwụrụ nwanne m o ji ụmụ ịsaa o so wee metụtakwa m afọ ya bụ Ngozi Ọhanene ọ hapụrụ ụmụ ịsaa wee nwụọ ebe ahụ a na-ekere isi so ọnwụ ya bụkwa nnukwute ihe wutere m nne ma wutekwazie anyị ncha niile maka na nwanne m adịghị ọ dịghị achọkwanye nsogbu andị nwanne m ọ na-agbakwanye mbọ dịkwa ka o nwere ike ya o kama na ihe nwanne m ji wee jebe bụ na-asị onye ọbụla bụ bịaba na onye ma iji kaadị ma ijiwu kaadị nke bịaba ma ọkwa na ịbịa na-aya enye gị so nwanne m ewere hapụchazie ahịa si ya gachazie ya ga bute ebe ọ bụ na-asị onye ọbụla bụ bịaba ya pụtazie n'oge nwanne m gara n'ụtụtụ ebe ahụ so ndị mmadụ a na-eluzi aka etu ahụ maka ndị mmadụ ka ahụ akwazie nwanne m anụnwụ wee tụapụ n'anụ so zọbazie ya okwu nwanne m anụnwa soro na ndị nwụrụ anwụ. I, as the founder of the Obi Jackson Foundation, sincerely extend my deepest condolences to the families of the victims and also to the entire Okija people for this very bad incident. The Obi Jackson Foundation remains steadfast in supporting the families affected and the entire Okija people that have found themselves engrossed in this incident. Ụmụnne anyị, ndị nwunye anyị, ikwu na ibe anyị, ndị nke hapụrụ anyị, abụrụ na ha kwadoro ịhapụ anyị mana etu o si wee daba ha wee jebe ka isi onwe anyị ndonuo onye ọbụla si onwe ya ndo onye ọbụla si onwe ya ndo. So nwanne m anụnwa kpọkwa ji ụmụ ịsaa wee nwa kịta anụnwa bụ na di ya anwụgo getting to 3 years kịta di ya ji wee nwụ dị ihe anụnwa so nwanne m akpọzie ụmụaka anụnwa na-azụzi ma ekwaba anyị ndị be anyị na-enyere ya aka ife onye nwa bịa nwụkwụzie